Ewe bozo na dia akpọtụ oge ọbụla na African Nations Cup Specials na wu na Isimbido Television ya webe ihe niile na-eme. Onye na-anabatukwu n'ụbọchị taa wu Maazị Edom Ikechukwu Samuel. Dịka o si dị unu mana ọwụ m naanị m na-anọ nga n'oge niile nwa agadaga nwa ada ọmalicha nwaanyị onye mụ na ya nọ n'ụbọchị taa. Ka o were aka ya ka ọnwa onwe ya ya wekosidi. Igbo bụ Igbo, ana m anabata unu n'ihe emume anyị nke ụbọchị taa bụ Nations Cup Special. Bụkwa nke na-abịara unu site n'Isimbido Television. Unu ahụgo ka o si aga ndị Super Eagles nọ na mba Egypt na-emeta anyị mma, na-enweta mmeri dị iche iche. Ọṅụ juru anyị obi, ọṅụ juru ndị ala anyị obi. N'ụbọchị taa ana m asị ka unu nọnyere anyị maka na anyị nwere ọtụtụ ngwugwu, ngwa nke anyị na-atọbi, ngwa nke anyị ga-achọ ka anyị tọọ ya, ka anyị unu keria ihe nọ na ya. Ana m anabata unu n'ụbọchị taa na-asị unu biko agakwala ebe ọbụla nọrọ oche ka ịhụ ihe anyị ji bịa n'ụbọchị taa. Ya unu echefukwala na aha m bụ Maazị Edom Ikechukwu Samuel. Nye akụkọ nke nọ na mbụ n'ihu ọha nta akụkọ anyị n'ụbọchị taa gbasara ụgwọ eji onye ntụziaka nke ndị Super Eagles. Ihe awọla ihe asị ihe ọjọọ gba afọ ya omenala. Mgbe ọbụla ka a na-emekarị ya ndị ntụziaka ndị Super Eagles ma o wee eji onye ụgwọ a ga-ejite onye ụgwọ. Kedu ihe na-akpata ụmụ ihe ndị a? Ihe a onye kwesịrị ileba anya. Kedu ihe nwere ikwu gbasara ihe a? Gile anya ndị ụta dịkwara ndị nke a nọ n'aka ndị dịka ndị NFF ị na-anya ị ga-afụ na mgbe onye isi ha bụ Amaju Pinnick bidoro ọhụrụ ma o nwetara mmeri dịka NFF president ọ na-eme nke ọma mana omegide dịzie ka ihe anyị hụrụ na mbụ ahụghị ha anyị na kedu ka ị ga-esi jide onye isi onye na-elekọta Super Eagles bịakwa ọwụ na ọwụ onye ala ọzọ? Kedu ihe i chere ọ ga na-agwa ndị ọzọ na-awụghị ndị obodo anyị bụ Naịjirịa? Kedu ihe i chere ọ ga na-agwa ha? Ya wee okwu ekwesịrị ileba anya na NFF kwesịrị ịgbalịsi ike ịhụ na elebara ọ bụrụ na ndị na-akụ akụmakụ bọọlụ dịka echikwo na iji ha bonus oge gara aga anyị bịara na ihe emume a anyị kwutere ka eji jide players ụgwọ. Ugbu a abịa nụtazie na ọwụzi onye ntụziaka ha ka eji ụgwọ wụkwa onye ọwụghị onye obodo a bụ onye obodo ọzọ. Elee ụzọ ị chere na nsogbu a si n'aka onye isi ala? Echiche ilekwa anya n'ihi na dịka m kwuru na mbụ ọ bụ ya bụ nna obodo anyị, ọ bụkwa ya bụ ọ eziokwu na anyị nwere onye isi NFF mana ọ bụ ya bụ onye na-ekwukwe ihe na-eme na NFF. Ọ eziokwu na m ga-bido n'ebe onye isi ala tawa ụta because ịma ngwa m na onye isi ala ama na-eji onye nlekọta Super Eagles ụgwọ maka na ihe a na-ebutere anyị aha ọjọọ ọ kachasị n'ihi na ọ bụ onye mba ofesi. Kedu ihe ọ ga na-agba ndị obodo ha? Ndị obodo ha ga na-ahụ anyị dịka ndị na-adịrọ serious na ndị nka onye nka na-eji onye nlekọta ahụ ụgwọ ego na-ekwe enwere ike bajụọ gị sị ego ka a na-akwụ dị ha karịa nke a na-akwụ ndị ọzọ. Ihe a ka onye isi ala kwesịrị ileba anya ya na ndị nka dị n'aka ndị NFF. Biko ihe nke a na-ebuteziri anyị ihere. Biko ka anyị na-arịagodi nke gbasara ndị players eji ụgwọ. Biko nke a nweziri ka ọ dị ya leenụ onye na-akụburu Super Eagles bọọlụ onye na-akpọ Amunike bụ onye ntụziaka nke ndị Tanzania. Ọwụgonu na eziokwu na ọ gateghị aka mana ama na ndị Tanzania agaghị eji nwa amadi ya ihe ọka ịhụ ya dịzie ka a sị na onye ọbụla si n'obodo anyị na-agbapụ na-aga mba ọzọ. Ọ nke anyị gbalịsi ike hụ na anyị lebara anya na ihe gbasara iji ụgwọ na ndị onye ntụziaka nke ndị Super Eagles nakwa ndị na-akụ bọọlụ. Ka anyị leba anya na akụmakụ bọọlụ nke agbara ụbọchị ole na ole gara aga ya hụ Naịjirịa nke ndị Super Eagles ha gbasara ndị Guinea nke anyị ji otu ọkpụ goolu nke enweghị ihe Guinea satara. Ka anyị lekpuo ya anya nwata nwaanyị lee ihe nwere ikwu gbasara maka na mụ na gị nọ kirie ya bụ akụmakụ bọọlụ. Kedu ihe nwere ike ikwu gbasara ya bụ akụmakụ bọọlụ? Ile anya Super Eagles gbara mbọ na maachị ahụ karịa nke ha na ndị Burundi gbara maachị mbụ ha maka na anya ọ bụ eziokwu na onye nlekọta ya bụ General mere ọtụtụ mgbanwe ndị ahụ o mere machara bịa rụọ ọrụ. Ile anya onye na-akụ n'etiti bụ Mikel Obi ojighị ya gbaa bọọlụ, ojighị ya bido o were iwe obi mee nọmba 10 ndị n'anya na ihe maachị ha gbara dade ọ dị iche karịa nke ha gbara against Burundi. N'ihi gịnị? Ọ bụ eziokwu Mikel bụ nwa amadi maka esi agba bọọlụ nke ọma mana ị na-anya hụ na ọ dị agbacha ọfụma. Mana I like him position Musa gbara na ya bụ akụmakụ bọọlụ.
ịma na anya ewebe ọ kwesịrị ịwụ ana o meziri ya besị ka mgbe March chọrọ ime ka ọ gwụala ka ọ bịazibe wepụta ya ebe ahụ ọ kwesịrị ịnọ ọ kwesịrị Musa ka elela Musa ya Musa onye nwere ọ na-agba oke ọsọ ọ na-echetara Pius Ikedia etinye ya na 11 na ma 7 ọ gbata 7 ya agbata 11 a na-eche njigharịa ka ọ nwere ike ọ wepụta ọ gbata ebe a 20 minutes ewepụta ya ebe a ọ dipendịrị onye difensi nọ nga ahụ na ike agwụala onye ka agafee n'onye ọzọ mana alaki motoshi bido ya na ya bụ bịa gbaa ya n'etiti bịa werezie iwu obi mgbe m chere ma ọ gara iji chịkọta ya bụ midfield na mbido ọha eji hụ na oru na dịka esi nweta ya na ọha nta akụ na first half na agba nke mbụ enwechaghị ihe ọ gbara n'ihi na ịgba ahụ ya ebe kwesịrị ịgba ya ya nwe onye ntụzi aka ndị Super Eagles kwesịrị ileba anya na ihe gbasara nke a ka anyị kwuo okwu gbasara goolu anyị enyere ya ọwụ na-enye goolu ha nwere ike anyị na Madagascar gara ịnọ na-adọrọ ndị ga-epu ụzọ emegide awụ ndị mbụ na ya bụ tebụl kedu ihe nwere ike ikwu maka Omeru gbalịrị ọfụma o chetara m Joseph Yobo oge ahụ na-adị akụ akụmakụ kedu ihe nwere ikwu gbasara ya bụ goolu ile anya ndị agha gbakwara anyị ndị agha takwara akpụ ha chọrọ ime anyị ihe Burundi mere anyị ile anya dị ka ndị ụfọdụ si na Chukwu okike nke Nigeria na awụzi Chukwu okike nke 70-something minutes maka na ile anya against Burundi ọkwa 77 against Guinea 72-74 so ile anya ịhụ na ha gbara bọọlụ ọ bụ eziokwu dịka m kwuru na mbụ enwe obodo dị nta enwe mba dị nta na Nations Cup mba ọbụla ha otu ọ wụzi afụta na ama egwuregwu amara mbe na-abụ nke bụ oke amara nwoke amata ihe nwoke ibie ji karịa ya ile anya na match ahụ ha gbara dade Omeru ọ gbara bọọlụ and m ga na-ene anya na Chelsea amansendikwa ya na loan next season ka ha hapụzie oge o sikwa na otu ọ ga-esi agba bọọlụ na African Cup of Nations ọ ya ga-eji maka na ha na-awọchikwa ya ka ha mara ma ha ga-ahapụ ya ma ga-esendikwa ya nwa amadi ahụ gbara bọọlụ ine anya ndị ekwere anya gbakwa ekwe na goolu gbara mana kọna ahụ gbara o were isi buba ya bụ ihe mere nyere ihe niile mekwe ka Nigeria bụrụ ndị mbụ kwalifayịrị na round of 16 ya wuru ka o si dị ihe ọzọ akwesịrị ileba anya wụ onye ntụziaka ka ndị Super Eagles ga-agbalịsi ike ịhụ na o lebara anya ihe gbasara offensive attackers anyị enweghị offensive attackers ndị ọ na-anụ ọkụ ndị a na-akpọ goal getters ndị ahụ mgbe ọbụla ha nọ ma agba nke mbụ ma agba nke abụọ ha ga-agbarịrị ofu shot green ma ọ gagonu goal ya ebie na aba ọhịa ha na-ekwu kedu ndị players maka ile anya ya bụ Igalo dịka anyị kwuru na mbụ na Igalo adị mma iji ya bido bọọlụ onye ntụziaka nke ndị Super Eagles ewerekwa ya bido ya bụ bọọlụ anyị ahụlanụ ka ihe anyị kwuru ịhụ na ka o si gaa kedu ntụziaka ma ọ bụrụ na ọ gụwa onye ntụziaka nke ndị Super Eagles ka nye gị ya bụ ọrụ kedu otu ị ga-esi hazie ya bụ attackers mbụrụ onye ntụziaka nke Super Eagles aga m eji Igalo bido match ime agwara m gị ya na mbụ Igalo ka m iwebata ya mgbe bọọlụ fọrọ nkeji 30 maọbụ 40 ka bọọlụ ọbụla bịa na njedebe mgbụrụ ya agaghị m eji ya m ga-agba Musa ebe kwesịrị ịgba ya maka na ịgba ya ebe kwesịrị ịgba inye ya ohere ichekwara na Musa dịkwa mma iwebata na agba nke abụọ maka speed mgbe ahụ ike agwụkwala ndị ihe dịka 50 minutes agba imamami na ọta ike agwụla Musa na Igalo etinye ya mana kedu ndị ga-ebido ya bụ akụmakụ bọọlụ mbụrụ onye ntụziaka aga m achọ ka m webata Musa maka na ị nwere ike were ndị na-esiri ike bido bọọlụ bifi na webatala ndị anyọ na gị kpakwu eziokwu ndị anyọ gị kpakwu isi na ị were ndị ga-emechi were Musa bido bọọlụ hapụ Igalo na defense ọfọzie 30-40 minutes ka match go webata Igalo mgbe aha ndị defense ike agwụ n'aha mgbe ahụ ike nke Igalo ka nọ ya onwe ike o nwere ihe i kwuru gbasara Nigerian offensive attackers ine anya our attackers they are not all that offensive that is enwe mmụọ nke we hụ ha ụja abịado gị ayo mere eji ka iji ekwutokwu Victor Moses onye dịka Victor Moses onye nke ahụ ihu dị asef ịchara ya n'ụzọ ọ gafere maka na ihe obu abịata mana ndị nke anyị nwere ndị dịka Igalo na-ajọ bọọlụ ya wụkwa enweghị mmụọ enweghị ihe wụ ọwụ ndị ọ nọ n'ọnụ o wee etecha akpa ya ndị
ndị nricha nke ọgwụla ọ bụrụ na akpachakpa ya wụrụ nke ha ịgbakpuo ọwụ nke wọrọ ọwụ ndị ga-aga na-ahọzụlụ ya bụ match iji weta ya bụ goal. Unu ahụla ka o si adị n'Isibido telivishọn ọ dị kpọkpọ unu ahụ ka mana Nwada Chika Iro Rachel anyị nọ na-atapịa ya bụ okwu. Unu ewere ebe ọbụla unu na-aga ka anyị gatụ n'obere ezumike ga-ekiri tunu bọọlụ ndị agbara